Ndị be anyị unu ga-asị kedu onye nọ unu n'etiti kedu onye unu ya nọ n'etiti. O ji ụgwọ iso na ndị o ji ụgwọ ka anyị mali so na ndị o ji ụgwọ. Chere ka nlepụta. Abụ m barrister na legal advisor to nna unu n'ebe a nụnwa Efigbo. May his father soul rest in peace. Amen. Amara m na mma akwụ ebe a na-agụ this will to my bosom friend. Ọ will ọ sị m gụọ bife nienye na a ga-agụ will ya. Ọ wish ya ka m chọrọ ka m merie. Nna unu onye kpatara ego. O nwere properties in a strategic positions. Places. O nwere ibe. Ije n'obu agụ na mgbada ebe a nke ọ gba 20 plots. O nwere 20 plots. Mana ibe mmeni bụ na o ji ebe du nne igine ụlọ. Nwaanyị ajadudu na mgbada ebe a. Nne igine. Akwụnụ mali nne. Agwa gị na ọmụ igine na-eli ego nna anyị. Igine ekebe na mgbe ebe a. Hai! Oh God. Then ọzọ dị ka ibie. O nwere fleet station na-atọ na express. Ịtọ, yes. Ịbụọ chere onwe fi iru, ofu kedo n'akụkụ. That's good. Ọkwanye ndụ akawo, ndụ meeting ọ na-atụ oji ụgwọ. Ba nwa kuchiri dawa. Ekwu mie. Then ọzọ dịkwa ka ibie. N'azụ ebe a, o nwere ebe o mekọnọtere nwa elu form. N'azụ nke ya. Yes, n'azụ na o nwere ebe o mekọnọtere nwa elu form. O ji ebe edu nne ọdịli ụlọ, nwaanyị ajadudikwa na mgbada ebe ahụ. Barrister biko ka njikere. 20 plots onye lu nne igine wee duo ya ụlọ. 3 police station ndị aka wee werugo. L shape nne ọdịli ka o jide ụlọ. Kedu ibe zere ebe ego? Why are you here? Ọ bụ ma ọkwa n'ihe o zitere m ka m gwụọ. Ọkwa n'ihe ka nna aga. I check on everything. Uncle, I don't understand. Can you even make this your brother self? Eh? Can you even make this? Can you make this? When ndidi ka nlefta na mmadụ tifutele mmanwụ na-agbani biko nụ. Then ọzọ o nyere one instruction. Ọ sịrị mmadụ anwakwa na anwa je n'isi akwụ ya n'isi bed ya on no account mmadụ anwakwa na anwa tara ya anya. Then ọzọ dịkwa ka ibie enwere one big property olive behind. Tell this property na-ekwu ele ka ọ ka dị. Ọ ka dị. Efigbo enyi m nwoke ezigbo mmadụ. Ọ sị m na-abakwana n'aka onye ọzọ na-abụghị n'aka dị ọkpala ya. Biko m na-abụkọrọ onye bụ dị ọkpala. Gụnwa bụ dị ọkpala. Echekwa m ma ọgụ nwa nna idekwala nkwa ụvụ. Nka mekwe gị ibe na-egwu. Gwara sị ịgwọ ọchị move out from here. So gbadoro. Nna congratulations. Kwe m n'aka. Nwoke sị m congratulations. Thank you, sir. Chigechetago. Thank you. Nna ọ bụ akwa gị aka. Ọ gbakwa m nwanne m. Ndebeke n'akwụkwọ na ga-eji nwayọ. Ọ bụ ndụlụ ego. Ibe a bụ ezigbo property olive behind. Isi m hand over. Ka m ji nwayọ na m nene. N'alene m nụ. Gịnị nkwanye ya? Mkpakala ọ sị m nye gị. Nna mkpakala ka dị. Nwere ndidi. Ọ sịrị biko ị na-eyuzu ya si na-atụ ya grease na-atụ ya mmanụ na-akụ ya grease akọ. Ọ gụcha ka ọ ra m n'ọnụ. Jelly, out of properties is not the strategic places. So some bakala dị n'elute mmụọ bụ dị ọkpali aka. Ma ọ na-eke 20 plots na-eke L shape house. Kevin made this man uncle. Okay, CJ. Hey! Because I cannot sit here. We have a very big embarrassment. All the way from even while we didn't know what. Obolo mpakala ka iji maka gbakọ ebe a. Biko, natalum list. Yiri na eji we kwa this man. Everything. Efi, na ewu, ma ihe ndị ọgọ, ma ndị ọgbụ ya, ma ndị ụmụ ọkpụ, ma ndị ụmụnna. Mmesa ndị gị ọkụ mmesa ndị gị na mgbede. Ọ bụla ofi ụlọ ọbụla m na-akwụ ụgwọ. Nsogbu adịrọ. So akpatakala aka akwa this man nkụ. Onye a ga-eji plank kwụtali akpati. Onye do very wicked. A ga-eji plank kwụtali ya. Nwoke m, ọ wee bụrụ mkpakala ka ọ pịa gị. Iwe palene na-agba. Go wee bịa nke bụ strategic property nwa. Mata bụ ile. Biko na ụnụ atabụna m ọnụ ala. O nwere ihe gbasara m nchụ nwaanyị bara na ndụkọ nwa n'aka gụfọ m nne.
Ivezi maka mbia. Jebe ni igugo ni ba shiri guo. Wakati no boy tell me was getting unga eh. What is this movie? No nya and you wait the second one, or what the second time. Okay do. Or what the second time. No, we don't much change I get you know now. What go nya agba. Ona look akudi kudi ngu. Baklava nkuwa isi. I was going around buying before 1 year uncle after. When I want to go to get telling down. Very wicked. Over no over. I don't know back at Omuga Bazi, Omuga Bazi back at one them. Senior brother. Senior brother. Nah. No one knows what can look at. Do my keep there. Also, on a cat I think now you were watching and I can hold it. To my game, I on gay gonna 2019. So 1 million can we walk to Ejuriajo. Last year, I on the 2 million. And we walk at a foundation, it's New and actually no do where be but an car. Give that goddamn if you come, Mamma Mani. My canopy fenin and Yakumande a one, and that in the jenny, get a white chicken. No one bathroom as well and come up with a particular wire. You know, lawyer mamma on our doctor. Oh, yeah, I'm going to go. One, I'm going to follow if I said, do the Pacana. Up and away. Yeah, get Pacana. Manda Macana. That couldn't watch you no problem. One of ya. And try your Achalugo, but no one will easy. Give them a money, dear. One naira. Most of your mom when they like it. What better come one and no go die. Mamma, too much better for you. A man drinking no more. Achalugo. What you can come on. Better come one.